Igbo nwere mosaic na kwamon onwe video one I want to see ko share the very interesting because paying attention to this video. Ndị be anyị ndewo ya bụ achọrọ m ibu ụzọ okwu a gwara ndị nọọsụ, okwu ka m chọrọ ka m gwa ndị nọọsụ. Ị mara be anyị nọkọtalụ ndị be anyị werezie kọlchọ ọdịnala ndị Igbo ma ọ bụ ka Igbo si eme. Ndị be anyị tụtụrụ ka Igbo si eme were kpodo isi n'anị na-eme ka ha chọrọ isi wee mezi nke elu oyibo butere. Ndị be anyị kpodoro alụmdi na nwunye dị n'ala Igbo, anyị kpodoro isi n'anị were na-eme ka anyị si wee chọọ maka ihe nweta na ikikere mmadụ nwere ike inye onwe ya na-abụrụzi ka Igbo si eme. Ndị nọọsụ si be anyị were ji obodo oyibo na si be anyị agbago obodo oyibo ka nna agwa okwu a. Ọ nwere one story m gara na Facebook wee chọọ ka m tee ya ọnụ. Ihe nji chọọ ịtee ya ọnụ bụ na mụ hazi sokwa n'otu onye ndị mmadụ na-akpọ na phone across so many family problems, mana I notice that na anya bụ ife ka na-emekwa increase, mana chọọ ka m tee ọnụ nwa obere. Na somebody metiri mmadụ na Facebook wee lụọ ya does not mean na onye ahụ na Facebook na ọ bụrụ nwaanyị. A na-afụ mmadụ n'ụlọ ụka lụọ ya o mechaa ọ wụrụ agafu. O nwere ndị fụrụ nwaanyị na bịa palọ lụọ ya o mechaa ọ bụrụ agafu. O nwere ndị fụrụ mmadụ na ebe ejere ịgba bọọlụ lụọ ya o mechaa ọ bụrụ agafu. N'ime ya n'otu aka afọ o nwekwa ndị fụrụ mmadụ na klọb lụọ ya ọ bụrụ ezigbo mmadụ. Ọ dịkwa ama o mekwa ndị lụrụ nwaanyị ma ha ma na nwaanyị ahụ ha lụrụ agbaghị achọwori nne, mana ha mara mana ọ lụrụ ọbata n'ụlọ ọ relax ya ha ebiri n'ụlọ iwu nno ị gaghị ama ha past ọ kọtụọ friends ya niile, kọtụọ ndị niile a na ha gbakọrọ achawo, kọtụọ ndị niile a na ha bichara ndụ a, kọtụọ ndị niile ya na emere hookup. Ọ chọrọ dị relation facha ọkọrọ ọ chọrọ ihe ga-agasara ya family ọkwịrị ya wee. Ọ nwekwa ndị fụrụ mmadụ n'ụlọ ụka lụọ ya ọ bụrụ ezigbo mmadụ. O nwere ndị hụkwara mmadụ na ebe a na-agba bọọlụ lụọ ya ọ bụrụkwa ezigbo mmadụ. O nwere ndị hụkwara nwaanyị ha lụrụ n'ebe eji crusade lụọ ya ọ bụrụkwa ezigbo mmadụ. Ezigbo mmadụ bụ ihe dị mmadụ n'ime, mana imirikiti parents bụ ndị ajọ mmadụ. Parents ka m gwa gị nwa ọbụla gbara aja ajọ gbara aja agbara apụsịkwa afọ nọ na be fusa some of our parents ọbụna ha adịsịana old. Ịmụrụ ka ha si bi ndụ ha na young. Some of them are very wicked when they are young. Some of them are very stupid when they are young. I swear, shake ihe a na-agwa gị. So many parents efuru kachara nka imirikiti n'ime ha dị very stupid mgbe ha na-eto. Ka nwoke dị ya ka nwaanyị dị ya. More of the family nwoke ga-aga enwe nkwu okwu, nwoke ga-aga ekwu ọnụ ya, ọ bụ nwaanyị na-ekwu ya na-eme na that family. That family is gone. So many parents ka na-agbago ọ na-abụ nne elu na-ata agbala nwa ya na-emere. So many parents dị very stupid. In fact, so many parents dị mma ịtụsị ha mkpọrọ because of the kind of life ha biri na their past, bubata ya n'ime ụmụ ha na present. Ndị nọọsụ mmadụ fụrụ mmadụ na Facebook lụọ ya ọ bụrụ ajọ ife. Ama m ndị lụrụ nwaanyị na Facebook ha na nwunye ha ka biruo taa. Facebook ha dị ka ọgbọ mgbọdọmgbọ where you can see everybody. I didn't see it as anything bad. Na mmadụ fụrụ mmadụ na tugo mgbe tugo na-ewu lụọ ya afọrọ m ihe ọjọọ dị na ya. Ihe m fụrụ bụ ihe ọjọọ n'ime ya bụ mgbe onye ọbụla ịkpa agwa akpọba ya aja afa. Mmadụ eje nụọ nọọsụ ya na nọọsụ ebiri, nọọsụ ahụ emechaa laa be ha jebiri nazie na be ha mụchara nwoke ahụ nwa. Ihe ọzọ meziri bụ ọ dọmpụzie nwoke ahụ gbore ikporo enyi ya nwoke ha eje na azụme wedin dọmpụ datman tara afọ a, dọmpụ datman anya mitiri, dọmpụ nwoke ahụ mụrụ nwa ọ gbalaga UK wute enyi ya nwoke bịa emegara wedin ọzọ change everything kpụrụkwuzie nwa the boy nwa mụrụ nwoke nke mbụ a kpọrọ fancha niile na UK. Maka gịnịzi anyị nwụzikwara kọlchọ
a na-amazi elu obe ndị obodo according to ntị usiri the story here na nke nso mkpa ejekwuzie ndị obodo na-aka akụkọ ejekwa eze obodo nwekwara n'isi eze obodo ole ka m fụrụ eso ya nwa eze obodo m fụrụ ugboro eze obodo nwoke Enugu steeti eze obodo nwekwara n'isi eze obodo a na-akọ ye eje na kọtụ ihe nke a bụrụ ebe ya bụ ihe egbu agbaghị egbu ihe godi ọda dị ka ndụ ike na ọ bụrụ na kọtụ nye ọda mmadụ emere ọda bifọ kọtụ ewere aka chọba ebe onye ahụ na ebe ọbụla ọfọrọ make sure get that person to the court mana kịta nke ji chọba ya things are falling apart in our culture. Finally agbụrụ na nwoke ahụ nazi obodo oyibo shege ya afa baa ya afa enyi ya nwoke somebody jụrụ ajụ sị marakwa bụ oge tụbara ime abụrụ ma atụbara na onye mere ego ewure dị ime lekwagode nwaanyị n'ụlọ ọgwụ ya mụgode nwa hapụ nke biological ndị na ọbụrụ ebe a ka a na-ekwu na Igbo ebe a usoro n'ihe a na-ekwu na Igbo ebe a ebe ọ bụla ọ dịghị ime ọ bụ n'aka nwoke aha na nwoke lụrụ ya lụ ka esi alụ nwaanyị ọ bụrụ ya ha rụ n'aka abụrụ ya ka a na-akụ ya na-ekwu mkpọ egodi ya nwa ya mana akpọrọ nwa ahụ wele obodo oyibo kpọrọ ya laa UK ndị nọọsụ okporo onye dị ya mma n'obodo oyibo dọmpụ datman ihe nwoke esi gbọtara ya nwa ya na ya dị kapebụl ọ bụrụ na UK ka nwa ya ga-asọvaiv na nwa ya ga-asọvaiv na UK mana ọ bụrụ ihe abịa bụ isiokwu ihe nnachi ikwu bụ ọkwa parents ya nọ mgbe ọ kpara agwa and parents ya so na ndị mere kpara nkata ahụ ọkwa parents ya so na ndị na onye nke ọzọ wee sị na nọọnụ ndị ụmụ nwoke ahụ ha na mmadụ bụ nọọsụ ọgbajebe ka ọ jere ya makọrọ nọọsụ ọhụ mmadụ ga-anụ nọọsụ unu nwa bụ ndị nọọsụ unu ga-ezuzugide ihe a akwụsị ịlụ unu ọkwụnụ nwa bụ ndị nọọsụ ba ya kwụnụ nwa bụ ndị nọọsụ unu ga-ezuzugide ihe ahụ akwụsị mgbe ebido iwepụtara ụlọ anya onye arụkwara nọọsụ na onwere iwe ji ebe ka ụnụ ga-amata ebe ụnụ nọ nọọsụ ihe ji ekwu okwu ahụ ebe na m ikpe ndị nọọsụ a na peji ma ekwu kachara m okwu dị n'aka ndị a ọ na-abụ onye bụrụzie nọọsụ na ị ga-eji ya were rute ego gị na-eme onye nke ọzọ ata ya nọ na ọrụ n'ọfụrụ nọ nọọsụ ọ were gbakpụrụ ka o jelebe ya ka o were mee nke abụkwa nke ọzọ mana otu a ka isi wee fụ na nwoke a na-eme ofuma nke nwa bụ onye na-ekwu okwu otu a ka isi fụ na onye a na-eme ofuma na men market nke nwa bụ nwaanyị je lụọ ya onye arị na-ekwu iri otu a ihe iyi ndị mmadụ na-ekwu dị sef ọ bụrụ dị ọbara nne gị ka e mere ya ị ga-alaiki ya ọ bụrụ ụdị ọbara nne gị ka mmadụ mere ụdị ife akpọrọ nwa ị ga-alaiki ya mana ịfụchara onye nke nọ na mgbuka gbuo na ya adụ ya na onye nke nọ na men market ma ọka ọkara wee ego ije lụọ ya na mmadụ fụrụ na nwaanyị ya na akara ka ya dị mma ọ ka esi alụ nwaanyị mgbe gboo you can marry nwoke a lụrụ ya alụ abụrụkwa ụrụ ọ bụrụkwa onye aka mpa na nwoke dịkwu capable jideni omenala Igbo na anụ nwaanyị jideni eneke mmadụ ihe gbasara gbada eju gwọbana ya n'aja na n'Igbo unu gwọcha ya unu eri anya unu ndị nọọsụ na nọọsụ na UK time shall come let me prophesy this to you mgbe a ga-achụsị unu niile bụ ndị nọọsụ na UK with this bad attitude unu ezuzuru nata ebe a Chineke were kpọkọcha unu niile ọkụ. I'm not saying no all the nurses no there are people who nwere conscience onwe ndị bi na UK afọ ha na di ha bi ofuma onwe ndị bi na UK ha na di ha bi ofuma o nwere ndị bi ofuma ya ka anyị wee buru ụzọ na mbido izi wee gwa gị na onwe ndị lụtara nwaanyị n'ebe dị otu a o mechaa nwaanyị ahụ abụrụ agafu nwekwara ndị lụtara nwaanyị n'ebe ahụ ọ bụrụkwa original unu eji nwa na ihe alụmalụ dị na Igbo were eme nga unu ejizi na-emeri ha nwaanyị a bụ nwaanyị akpara agwa na nwere ike ihe agba ụtụtụ ara adịkasị were ụtụtụ kuru mmiri na-ebu ihe ọbụla unu ji ime na-ebuje n'ụwa mgbede ma ibu nwoke ma nwaanyị agwa ọbụla ị ga-agba budabe ya n'ụwa mgbede ihe ọbụla ị ga-ebi na ndụ na-ebi ya na-ebuchi ya n'ụwa mgbede ka ị nwere ọrụ ụtụtụ ọrụ adịrị ya ụwa ụtụtụ bụ mgbe ị ga-eji wee kwado ụwa gị ka ọ ga-adị na mgbede plan yourself very well emere onye ahụ na onwere ihe ga-eme n'ahụ o nwere ike oru na mgbede tinsi emebe wee n'ụwa mgbede kpọrọ ihe ndị be anyị na-eche maka ụwa mgbede na-ekwu maka ụwa mgbede bụrụ ihe niile ị na-eme emebuji ya n'ụwa mgbede na-ekwute ụwa mgbede junior ndị nke ndị gbogotegoro na age what I'm talking about ụwa mgbede ihe dizgel ji mee ya kịta bụ na ụwa ụtụtụ ya dịrị ya mma ọkwa ya ihe o ji mee ya kịta na anọ nọọsụ ọ gụsigo ọ grajuetigo ka ọ lezie UK burube ego den nwoke a ya na ya nụ bụ akpabụ nkata ekwugbo ọ mụrụ nwa
onye a bụ tout o choose another boyfriend suri ọkwa nwoke bụ ihe sokwa ihe a mana o kwetara lụọ ya lụọ gbaa nkwụ ya gbaa akwụkwọ ya mee everything ikwetacha ife ndị a niile oru n'ikpeazụ ịdọpụ ọdịmanụ kpọrọ nwa ụmụ gbaa ọsọ gbana kọt eruzi a na-ekpezi injustice ya were ọnọdụ na Naijiria ọ kwefuru unu ji kọcha eme mana o si n'aka parents ọ mere parents ọ ga-agba ọ bụrụ ha ekwuo na ọma mmekwa ịmakwara be anyị na-abụ eke nwaanyị mgbe aha na-eke ihi nwaanyị ịbịa na Igbo na-enye gị mmanya agwa gị anyị ama ṅụkwa mmanya ugboro na-abụọ anyị ama ṅụkwa ikwetakwara ka ọ na ikwere anyị ama ṅụkwa mmanya ugboro na-abụọ isi ikwere mana taa a na-aṅụpụsị aṅụkwa parents ka ewere butere gị ego ịmama ya adịkwa ndị ruo ego a parents ka ewere butere gị ego ịmama ya adịkwa ndị ruo ego a ịmama ya adịkwa ndị ruo ego a ma gị marakwa ahụ nne na nna na-akọ ọsọ disis ịnọkwa na be di gị marakwa na ịnọ be di gị anyị ọnwa gị na-ekwu okwu na be di nke ya ịkpasaa ya God will pass on your own. You will never enjoy that, no problem. Na na-ebi ka o si so